Igbo ndewo na Igbo ndị ọma ụmụ anyị nọ ala bekee ahụ nwemeka ahụ bụ Ifeọma o ahụ Israel Osogbo my father-in-law ndewo na ụmụnna ndewo n'otu ọ dị ihe anyị bịara igwu unu wụsị ọwụ adatụ ụkwa adatụ akụ otu ọ dị maka ọwụghị naanị ọrụ ụgwọ ọnwa ka eji ebili obodo oyibo ọ emetụkwa emetụ biznes afọ isii gara aga ka anyị bidoro otu biznes na ịntanetị a na-akpọ digital marketing ana onye na-anya aka n'ụzọ dị iche iche onye anọ nga aga ịgwakta unu ihe ọhụrụ na anyị hụrụ n'ala ime ya kemgbe afọ isii otu a ka ọ dị ihe gbatara ya ka anọ m ebe a ya eme ma ebidoro ya amadịghị m sọ otu ọ ga-edi o emenwe amatịghị ihe ọgakwa nga ha chatara anyị n'ala kemgbe a n'ike Chineke ihe kemene adịghị ma arụghị ọrụ bekee adịgwa onye mani ihe ejili ime enwedeghe ya ji erighe nri arụọ n'otu ụlọ elu lala Mbaise kemgbe ahụ abịaghị m ebe alagha mbịa ma laa ọ ga-ewere ego m ji agbago ụgbọelu abịaghị alagha andị m ebe m nọ gbuo erijughị m afọ eri mmanụ ihe gụrụ m n'ihi ihe ejili ime biznes enwedeghe Chineke mere ebere o etighị aka ọwụghị otu ụzọ ka eji aga Enugu ụzọ kia dị mma liji mbụ ma emere ya n'ụjọ ladum sọ gakwa nga mana otu ọ dị taa mkpụrụ ọya egwu na agwara m dịka ewu apụpa m si ha bara n'ime biznes a tighe akali ya o nyeghị mmadụ nri ọ adịala value to onye niile emeghe ebe a ọrụ na ụgwọ ọnwa naanị ka nwunye nwa m na di ya jiri biri nga anyị nọbụ anyị agaghị na ya a zụrụ ụlọ ọhụụ anyị zụrụ anyị kwabarala wiki ya ụlọ millions of dollars ihe bụrụ ezigbo ụlọ onye bada ya mara sị mmadụ bi nga ahụ ọla biznes a ka eji nwere ego ya ihe biznes ya mere na ihe ọ zọrọ na ọ dị ọtụtụ ọ ezigbo biznes onye ọbụla nwere interest ya tii aka ndewo okwu olienu unu anụla so unu ga-aga na webụsaịtị anyị nọ n'ala dị pịa na bọtịn ebe ahụ ọwụ www.mekify.com mekify.com gị nwekwa any question jikwa anyị WhatsApp nọmba anyị dị n'ebe ahụ ka anyị rụ nọ aka oto Chineke jiri ya anyị aka ya dịrị unu mma ndewo